3. Ihe ị ga-eme bụ ịgụwa 100 na 1, 100 na 2, 100 na 3, 100 na 4, 100 na 5, 100 na 6, 100 na 7 ganye n'iruo 1000. Mana ọ bụrụ na ị chọrọ, ọ bụrụ na asị gị tụgharịa ọnụọgụgụ a n'asụsụ Igbo ka ego ọkpụrụkpụ ego gbara agba, ị nwee ike imenwu ya. Ma ọ bụ na gị tụgharịa nke a n'asụsụ Igbo ka ego ọkpụrụkpụ ego gbara agba, ị nwee ike imenwu ya. Chetakwa n'onu iti, nke a bụ 1000, nke a bụ 100, na gị tụgharịa ya n'asụsụ Igbo ka ego ọkpụrụkpụ ego gbara agba, ị nwee ike imenwu ya. Ọ dịghị m ka ị nwee ike imenwu ya. Ngwa bịa nso ka nyere gị aka wepụ akị na abịrịbọ. N'ụbọchị tata anyị ga-ekwu maka ọnụọgụgụ n'asụsụ Igbo. Anyị ga-ebido n'efu ruo n'100. Ụbọchị ọzọkwa anyị ebido n'100 ruo n'1000. Mana tupu anyị agbapụ ya ọzọ, ọ bụrụ na ya bụ izi na-esonye anyị, nnọọ echefukwara imetụrụ m aka n'akara ịfụnanya, tinyere m okwu na ngalaba okwu, ma tụsakwara m ozi a ka o ruo onye ukwu aka ma rukwa onye nta aka. 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 maọbụ 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19 maọbụ 9, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29 maọbụ 9, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39 maọbụ 9, 40. 40 ihe ndị iti na-akpọ ya bụ 40. Akụ ị na-aghọta? Ọ bụrụ na iruo ebe na ga-esigburu ya na-agbago 40, 50, 60, 70, 80, 90 ganye n'iruo 100. Ihe ndị iti na-akpọ 100 bụ 100. Ọ bụrụ na ịrụzie 100, ka anyị si na ị chọrọ ịgụrụkwa ya dịka ndị iti si agụ 101, 102, 103. Ihe ị ga-eme bụ ịgụwa 100 na 1, 100 na 2, 100 na 3, 100 na 4, 100 na 5, 100 na 6, 100 na 7 ganye n'iruo 1000. Mana ọ bụrụ na ị chọrọ ịgụwa ya dịka ndị iti si agụ 100, 200, 300, 400, ihe ị ga-eme bụ ịtụgharịa ya. Ịma mbidozi n'100 na ibido na 200, 300, 400, 500, 600, 700, 800, 900 ganye n'iruo 1000. Nwanne m, Igbo amaka, Igbo amaka, sụwa Igbo. Ifụzianụ nke ọnụ m onye Igbo maka na abụ m onye Igbo. Igbo amaka. Mgbe anyị ga-akwụsị ebe a n'ụbọchị tata. Ụbọchị ọzọkwa anyị ebido n'1000 wee gụrụkwa wee gbagowe. Biko ọ bụ na izi na-esonye m, nnọọ echefuna imetụrụ m aka n'akara ịfụnanya, tinyere m okwu na ngalaba okwu, ma tụsakwazikwere m ozi a iji wee kwado m ka ọ dị ka emesịa ụbọchị ọzọ.